No, you are welcome. Today we're going to learn types of building. Types of building. Ụlọ dị iche iche. Types of building. Kedu ka ị mere? How are you? Alright. In Igbo language, house means ụlọ. House, ụlọ. Okay? Learn Igbo language with Adibo. Our language is our culture, our language is our heritage. Asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Eji m n'aka na ị ga-esonyere m n'ịmụ asụsụ Igbo. Learn Igbo language with Adigbo. With ease and in a fun way. Okay, ụlọ dị iche iche. Types of building. Types of building. Okay, the first I'm going to teach us today. School, ụlọ akwụkwọ. School, ụlọ akwụkwọ. Achọrọ m ka ị mara na different types of building has different purpose. Different types of building has different purpose. Ụlọ dị iche iche nwere ihe dị iche iche a na-eme na ya. Like school is for learning, for students to learn. School is for learning. Okay? Then in Igbo, ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ, ebe ụmụ akwụkwọ na-amụ akwụkwọ. Ụlọ akwụkwọ. School, ụlọ akwụkwọ. Okay, court. Courts for legal purposes. Ụlọ ikpe, ebe ndị ọkaikpe na-aka ikpe. Ụlọ ikpe. Court, ụlọ ikpe. I hope you're understanding it. Then church, where we go to worship. Church. Ụlọ ụka, ebe anyị na-eje ekpe ekpere. Church, ụlọ ụka. Church, ụlọ ụka. Okay? Then hospital. Ụlọ ọgwụ. Hospital, where they take care of the sick. Ụlọ ọgwụ, ebe a na-agwọ ndị ọya. Hospital, ụlọ ọgwụ. Hospital, ụlọ ọgwụ. Okay? Different types of building have different purposes. Ụlọ dị iche iche nwere ihe dị iche iche a na-eme n'ime ya. I hope you're getting it. Okay, shop, ụlọ ahịa. Shop, ụlọ ahịa. Like I will say, I want to get something in that shop. I want to buy something from that shop. Ụlọ ahịa, ka m gaa gote ihe n'ahịa. Okay? Alright. Then prison. Prison, for those that are convicted for one offense or the other. Ụlọ mkpọrọ, ebe a na-edewe ndị omekome. Prison, ụlọ mkpọrọ. Prison, ụlọ mkpọrọ. Alright. Then bank, ụlọ akụ. Bank, where you keep your money or you do monetary transactions. Bank. Ụlọ akụ, ebe a na-edebe ego. Ụlọ akụ, ebe a na-edebe ego. Okay? Alright. Then restaurant. Like you want to eat. You eat from a restaurant. Ụlọ nri, ebe a na-eri nri. Restaurant. Ụlọ nri. Okay? Then bungalow. Bungalow. Ụlọ ala. Bungalow. Ụlọ ala. Bungalow. Ụlọ ala. Story building. Ụlọ elu. Story building. Ụlọ elu.
Ị bụrụ nwata Igbo sụba asụsụ Igbo, Igbo amaka. Igbo amaka gị onye ọma njem ọnụ. Kpọtụ ụmụ gị kụziere ha Igbo. Teach this language, pass it on to your generation. Let it not stop with you. Let's learn Igbo language together. Okay? All right. Then you can say chicken roast. Ụlọ ọkụkọ. Chicken roast. Ụlọ ọkụkọ. All right. If you have any question, if you have anything you want to learn that I've not said, you have a concern, please use the comment section. Let's learn Igbo language together. I love you and I love Igbo language. Asụsụ anyị bụ njirimara anyị. Igbo amaka gị onye ọma njem ọnụ. Ka anyị mụta asụsụ Igbo. Ka anyị kụziere ụmụ anyị asụsụ Igbo. Ndewo. Ndewo. Ka emesịa. Bye.